Igbo Chineke nna kele chọma biko abịakwana m ọzọ ka nsị abịa biko nwere video na trending one pastor kwuru okwu wee sị na the reason why ọ dịka Christianity onye ọbụla na condemn Christianity is that na we don't have respect to where we belong to. This issue of correcting ọ bụghị mmadụ niile nwere the call. Maka ndị na-asị na o nwere ihe ndị Christian na-emela anyị na Christian dosara anyị ka isi n'anya dị ya na ndị mbụ na ndị egide dosara ga-aṅa mgbe udo ụka bata. Onye si ka nkịtị akpọ ihe asị onye mmadụ si ka akpọba ihe nkịtị ya ka ya akpụ ya. Biko n'ododo ịmala ihe ọbụla ị chọrọ meluo ya n'isi mewu ya n'ụdị nke gị na nghọta nke gị na anaghị amacha ihe niile amacha. Nwere ohere a wee na-ese ka iko n'okwu n'ihe the pastor kwuru. Just like most of us that spend most of our years na North, I will still say it again. Ndị Hausa believe in Jesus Christ. Ị chọrọ ka ị sanitize ya any religion ewebata na bụrụ nke ji mala ya na Nigeria. Ịmana ya ibido na Muslim, ibido na Christian. Maka every other thing nọ abịaba meet ya ihe. Ndị ugwu ya bụ ha chọrọ ime sala ha. Mgbe ha na-eme di sala ụfọdụ na travel ọnụ asị aga Jerusalem pilgrimage ka ha nwakwu si aga Mecca nke jechazi abata ọkwụ ya eze golden teeth. Ihe haji azal ala haji bụkwa na gịnị n'ọnya ha ejego haji ihe a na-akpọ ya bụ gịnị haji. Once onye haji haji mana ọ bụgo original al haji. Ihe na-agwa kịta bụ eziokwu asị na dịrọ n'ime ihe ha nọkọtafụ ebe onye Hausa pụtara na condemn ihe imam ha preach. They would rather say it within themselves. Even mgbe ha imam ha na-eme preaching ha gbanyụ microphone a na-adị n'elu they will discuss within them. That's why mgbe anyị nọ na north ugwu ama mbịa bido n'ụbọgụ without isina from that their mosques. The first just crisis I witnessed mgbe ha dụkọ 2001 after Friday prayer ka ọgụ bido. Ọbụla gịnị na-ese asị na nwaanyị cross ebe ha na-ekpe ekpele asị na ihe nwa na-akọkọta n'elu akọba na nọ nwere onye ya agwụgwụ ngisi gị na ihe but ebe mmosipụ na-alụ aka sị na nwaanyị bịa gafee bịa jump ebe ha na-ekpe ekpele. In the process of confrontation tension wee rise ba ewegbube mmadụ na aghọta. So ịbịakwa na asị na Christianity awetela ihe ọma. Christianity adịghị violent. Ndị Christian adịghị violence ihe na-agwa gị the truth. Mana ịchọ ka ịgwa onwe gị eziokwu ịmana ị na-attack a particular set of religion ịmana the bias. I believe na Bible mana I believe na ihe ndị ọcha kụziri gị na school ịmụta. Ọ bụ na I believe na ihe ndị ọcha kụziri gị na school ịmụta ndị nna nna gị na nna nna gị ahụ were they able to learn English, were they able to learn mathematics before ha abata. Ịmana Igbo nwere their own writing mana ha bịa wetala anyị their own to the extent na the team mecha trend ya na TikTok few years ago aba acha imago all those things bịa trend be ifocha videos mgbe ha na-akụzili nna gị ihe. Ịmana ndị nna ha bụ the first who bido gbawa plane mgbe a na-eje Lagos to London and store the flight ticket then as of then all cost 75,000 or 15,000. Echefugo mana oburu ibu kedu ifefa na-eje dị eje eme. I believe na Bible mana I believe na story books edele igo na akwụkwọ. I believe na mathematics. I believe na 1 + 1 bụ 2. Ka isi math because you were taught to believe it not to ka ọ bụ. You can wake up tomorrow say na 1 + 1 abụrụ 1. 1 n'ụlọ onwe iche 1 n'ụlọ onwe iche. You can choose not to because ọ ka bụkwa the same thing ka ndị ọcha bịa na ụfọdụ choose ya kịta na ha chọrọ ịbụ nwoke na ha chọrọ ịbụ nwaanyị na ha believe. So if you want to start it in a way ya bụ na ihe a bụ a revolution, let us sweep it. Ichefuzi na revival is different from revolution. Revival that sweep across this continent called Nigeria to the rest of Africa being Christianity. Imagine somebody like late Bishop Benson in Idahosa, no na Nigeria, shake the whole world, one in equator na Jesus name exist.
Imagine na people like Navakande Namaro na some prominent head of men of God male exist that walk to this path Christianity is working today. Obukwanda na eme chakapum. There is this level of Christianity one number. Imana Ndocha Galia. People like Benihim, Kenneth Copeland, Hagin ha. Imana those men of God walk the path of Imana. People dying with God that have raw powers. Imana people like Benihim Mochana, Benihim was laid hand upon by Benson Idahosa. What did we create in the Nigeria mota na religion I went better because we carve out a dimension of God. God is not this too small. Can then what is the place here? Biko do can na yogi. Oburi he kuto today that will fight you. In the next 10 to 15 years, when all is said and done, Babachagi Igwu Aketa or Nazia Nuku, what will you come out and say that Nehi Metebi Hena fighting? Maka equal here in Meketa, but equally the same ignorance in the by and Mwemba, for the family you be doing Nibem Madanando. Bubenda Kahadiocha. As okay, just for us to protect ourselves and protect my family. Can Nionya Nando, Kaibuanya and Wanando, Kai will pass on our way. At the end of the day, that your Onya Baby generation that comes after him started paying for what they does not know. Biko, iji n'ọnụ gị kwutelu onwe gị ihe. Ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Iji n'ọnụ gị kwutelu onwe gị ihe ya fight gị echi. I know what I'm saying. Ọ bụrụ kịta, mana 10 to 15 years to come, what will be your outcome? Ka anyị nwenu mgbe ọzọ ndị Igbo anyị ka ọ dịnụ.